Ndị maara ihe sị na ejiri ilu kwuo okwu ofe ka agbara aka laa. Nwa ị mụtara ọ makwa asụ asụsụ Igbo? Ya bụ ụgba ọ dịkwa ka isi ya? Ee, ọ na-abụ asọkata eze anya ekpuru nkata n'ihu gwa ya okwu, maka na gba nkịtị mere na ọkụkọ anaghị anyụ mamịrị ruo taa. Danda sịkwanụ na ihe ya ji ebu ibu abụghị na ibu anaghị anyị ya arọ, kama na ọ bụ ka a ghara ịsị na ọ bụ n'ama ya ka ibu dọrọ. Amaka ama ihe na mba bụ onye nzuzu na mba ọzọ. N'ezie, ji bụ maka oriri, mana onye ma ihe na-eri ji ọ na-etinyekwa ụfọdụ n'ala maka echi. Maka na ebe a na-adụ nwata nwere nne ọdụ ka nke na-enweghị nne si amụta ihe. Jiri ire gị gụọ eze gị ọnụ. Onye si na nwa ya agaghị asụ Igbo, ọ makwa na echi dị ime? Onye jee n'obodo a na-ebe ntị wee bere nke ya tụnye, o jezie n'obodo ndị na-ebu ntị abụọ, kedu ihe ọ ga-eme? Cheta na ihe agụ ji dị ebube dị ya na mbọ, mana anọkata sị na ụkwụ jiri agụ, mgbada ga-abịakwara ya ụgwọ. Gị bụ nwaanyị na-akọrọ ndị mmadụ na di gị amaghị ihe, akpọba gị nwunye onye na-amaghị ihe, ya ewutekwana gị, maka na ngwere niile makpu amakpu amaghị nke afọ na-asa. Agba mbụ ọtụ n'ogwe, agba mbọ ọtụ n'ogwe, ọ bụzi ogwe ka a pịrị akụ. Jiri ụtụtụ chọwa ewu ojii. Onye nwa ya na-amaghị asụ Igbo boro ya ibu arọ n'isi, maka na ihe mmadụ na-amaghị karịrị ya. Ikwu amaghị ibe ezi ya kọchiri ji n'ụzọ, wee sị na ọ bụrụ na ya amaghị akọ ka ọ gaa n'ụzọ kụziere ya. Ọzụwa agwaghị ikwu agwaghị ibe na-azụta nke ahịa jụrụ ajụ, maka na onye hapụ ihe o ji ama mma n'ụwa, mma ya rụọ. N'ezie, ọ bụ mmọnwụ na-amaghị ala ka mmiri na-ama. Onye na-amaghị ebe mmiri bidoro mawa ya, kedụkwanụ ka ọ ga-esi mara ebe mmiri nọ were kọọ ya? Na nwa eze anaghị efu na mba abụghịkwa maka nwa eze na-amaghị ụzọ o si wee ruo na mba. Mụrụ anya. Ị makwadị na okoro adịghị ka ibe na-echu ụra? Ọkụkọ ọbụla na-aṅụ mmiri na-eweli anya elu bụ arịrị juru ya n'obi, maka na ọ hapụ kwọm, o jiri gịnị wee zụọ ụmụ ya. Anaghị akpọ efulefu eje okwu ụmụnna, sọsọ nwata mara ihe ka a na-edu eje okwu ụmụnna, maka na onye welite isi ya elu, ụmụnna ya amara na ọ bịara. Onye na-etigbu nwa ogbi ọ sịrị ya gịnị? Mara amara na onye ji mmadụ n'ala jikwa onwe ya. N'ikpeazụ, ka ịma nke a ịma nke ọzọ, onye Igbo na-amaghị asụ asụsụ Igbo na-azụ onye Igbo n'ọnụ. Ọ kakwa mma achọwa ewu ojii ebido n'oge tupu chi ejie, maka na eme ngwa ngwa emeghara ọdachi. Eme nwata ka emere ibe ya, obi ga-adịkwa ya mma. Kụziere nwa gị asụsụ Igbo, asụsụ eji abụ onye Igbo. Sụba asụsụ gị. Ozi a si n'aka ndị Sụba Asụsụ Gị Initiative, otu na-akwalite asụsụ na omenala Igbo.